11 Nigerians ka ejide na Thailand. Do you understand me? N'obodo Asian country. Ịghọtago? And because of again na ha na-alụ dating online na-akọ my romance. For ndị nọ na street ga-aghọta ife a na-ekwu. Na ewejide 13 foreigners, but 11 of them bụ ndị Nigeria, even though that na Thai police released their name, Kano under custody for immigration checking and cyber crime investigation. Do you understand? And then I covered that na 5 of them but are Thailand illegally, while others enwela akwụkwọ. Do you understand me? Now, I'm eventually ịkọwalụ n'ebe a because ndị Bible sometime a na-agwafa ife fayala like ịghọta ife a na-ekwu until hand emetụ onye afọ na arụ o wee fie n'anya. O mebuola m video concerning obodo Asian country na-agwa ndị be anyị nọ n'Asia, ọ bụrụkwana na ịbata n'Asia nọ na street ka ị nọ ịkpata ego n'obodo afọ wa na m na-ekwu ya adị m ekwu ya because na m na-asọpọt ife ị na-eme, mana m na-ekwu ya because na mmadụ na the chances a ga-eji wee jide gị n'obodo afọ dị and ọ dị very very high, whether na ị na-azụ ngwongwo, whether na ị na-eme ihe kọmaịmarị, whether na ị na-eme ihe akara, whether na ị na-eme ife hacking. Do you understand? Ana m agwa unu ebe a steady na kedu ife mere to ụmụnna anyị ya ịbatalụ n'obodo enwere ọrụ for anyị nwa bụ isi ndị ojii olesi na ị na-akụzi nkụzi. Most Asian country enwere ọrụ ị nakwala akụzi nkụzi, ị na-akụzi English, the AI survive. Do you understand what I'm saying? Mana ụmụ ihe factory work wa dị kebelofa anyị nwa. Do you get my point? Now iwebata obodo dịka obodo Thailand ma ịbata Vietnam, bata China, bata Cambodia, bata Malaysia, bata Indonesia, na-ebata obodo afọ ọrụ adịrọ adavafu bụ ị na-ama na-eji onwe gị mana ịhụ hit kwala ego kpam na-ebido ime noise. Ife a bụ problem ndị be anyị nwe. Yaba gold, lentibe ma moto, gbaba big motorbike, gbaba ma crop, ịpụta na crop fafa na-akpọpụsị mmanya. Ife a bụ big problem ndị be anyị na-enwe mgbe ọbụla fa hit kwala ego fe chefuo na o nwere reason fa ji wee bata obodo. M na-agwa gị the honest truth and ana m ekwu ife oge ọbụla na ụmụnna anyị akịta na 11 of them aka na-aba agha ọ na ha ofu aka. Thailand no dey pray. M na-agwa gị the honest truth. Achọrọ m ịbịa siva na o nwere ndị merie nọ mgbe fa release the name after the court proceeding ka Thailand police nwere ike release the names of the people involved in all this cyber crime issue. Mana for now achọrọ m ikwu more than this. Mana ife na-agwa gị nwa bụ onye Igbo ibe m ịpụta ụzọ ije echefuna na o nwere reason iji bịawa obodo ahụ. Do you understand me? Asia adịrọ ka European country. Most Asian country nwanne m ejidegodo n'ọrụ akwụkwọ nwanne ịsa afụcha ngaghị go pay that money ịkwụrụ ụgwọ ahụ edebe gị kọbala ha nni. I'm just telling you ka ịghọta. Ịbata Asian country respect you onwe gị nọrụ coded because every corner of Asian country wu police. Camera juru everywhere. O nwere ife ị na-eme as a foreigner na Asian country fa amalọ na ị na-eme the thing mana ọ na-afịa kwadobere ọrụ ijide gị. I'm telling you, especially all this police country. So you need to be careful. Mgbe ọbụla ị batara Asia nke so gị na-eme ị na-azụ ngwongwo, ị na-atụ akara, ị na-eme hacking. Do you understand me? Nke ọbụla ị na-eme uche gị n'idere ịdị ya. And ndị according to the news dị out there, fa na-akọwa that na ọ ya abụ anata dị ego a convert ya to cryptocurrency wee send to Nigeria. Ịghọtago ka esi wee bido ịchọ this our brothers na nwaanyị ata egburu wayo. Do you understand me? Then ọ transfer je report na nwere ndị na-achat ya na Facebook na ndị asị na ha bụ ndị na Chinese engineer kapabụ. Do you understand me? Before then fana chat megide ife afụfa na pia 2 million. So dịka ọ ghọtara that na ife a na-eme nwere iso wee je report to the Thai police we bido the investigation before kite wee boss all this Nigerians 11 of them. So kedu ife na-akọwalụ gị ebe a ịbata Asian country ị na-anya ọ bụ na ife a na-eme ebe afọ ekwe ama nkweghị mme wa chọba obodo ọzọ. Ịghọtago enwetago n'ọgwụ na Asian country
ịgbakọ ahụ n'edi ma ọ bụ na fama mgbu ga-egbu wee mara ihe dịka 20 or 30 years efere na otu ịlọ enwetaghị n'ọrụ akwụkwọ o nwere ike ị ga-ejeli ya nga ije chekwara ya nga ahụ ịpụtakwa ịkwụwa that money. Does it make sense to you? Ekenekwenu m unu. Ana m agwa unu ebe a sị unu lapụ na ajọ ife because ajọ ife ada akwụrụ ụgwọ ọ ga-etipịalele gị one way or the other. Ụkwanụ dat na ijiri anya ọma wee bịa wee nweta n'ego na ya chọọ n'ife ọzọ ị ga-eme nwanne m. I'm telling you, chọọ ife ọzọ ị ga-eme. Ịghọtago? A lot of people gasị ị na-anụ unu fa today tigasịrị aka na these things. Ịghọta mana fa tiri aka fụ na ego abatago were ya investive mana landed property. Ịghọtago? Nwere ego ada bụ ụlọ mana mara amadat na ife ọjọọ i mere ego akwụrụla ụgwọ ya. O nwere ike ọma mmegha affect financially ma ọ bụ na ịdị wise financially. Ịghọtago? O nwere ife na-eme ego onye ọbụla ịdịkwa wise financially ego ọbụla ị nwetara ị ga-eji wee survive mana mara amadat na ọrụ ọbụla nwere ụgwọ in one way or the other nature ka agbaghị ụgwọ ọbụla ife ime. Ịghọtago? So you need to be vigilant, be careful. Na onwe ka ụwa dị m ga-apụta na agwa unu eziokwu mana mara amadat na ajọ ife doesn't pay. Ka emesịa.